Ite ọgbọ ndị Obosi. Ite ọgbọ na Obosi bụ ụzọ esi akwanyere ndị okenye ugwu ruru ha. Ọ bụ nnukwu emume na-ewu ewu na-adakwa ụda a na-eme kwa afọ atọ. Emume a bụ naanị ndị gbara afọ 80 ruo afọ 82 na-esonye na ya. N'ezie, o nweghị nwa afọ Igbo gasị na ọ maghị ndị okenye n'obodo ya. Nke a mere na anaghị aka ndị o ruola ite ọgbọ na Obosi. Ndị nwoke n'ime ha ka a na-echi echichi ogbuefi, ebe ndị nwanyị bụ ogbuefi nwanyị. N'agbanyeghị na echichi a adịghị ka nke ọzọ, o meghị ka a ghara ịdị na-akwanyere ha ugwu. N'ihi ya, onwe ndị okwu na-esere, enwere ike ịrịọ ndị ogbuefi ndị a ka ha nye aka kpeziere ha okwu. O nweghị onye ga-asị na ọma mgbe emume a bidoro kpọmkwem, mana o teela ezigbo aka mgbe o bidoro. Ọzọ, ihe mere eji eme emume a bụ iji nwee aṅụrị maka ndụ ha biri ma kwadokwa ha maka njem ha ma ha nwụọ. Ọ bụ nkwenye ndị Obosi na okenye sonyere n'emume a ekwesịghị ịbụ ọnwụọ a na-eru uju, kama ekwesịrị ịdị na-enwe aṅụrị nke dịkwa ka ibe ya. Ezinụlọ ndị okenye ha na-esonyekarị n'emume a ka a na-ewe na ha nwere ogologo ndụ na agbụrụ ha. Ya mere, nwaanyị ahụ zuru oke si ebe a pụọ agbọghọ anaghị egbu oge ịlụ di. Ọ bụghị naanị ndị okenye na-enwe aṅụrị ụbọchị ite ọgbọ. N'ụbọchị ahụ, mmadụ dum na-ejikere yiri ọmarịcha uwe wee pụọ n'ama obodo. N'ebe a ka a na-eme omenala kwesịrị maka oke ụbọchị ahụ, ebe ndị egwu ga na-agbakwa ka ụmụ mmadụ pụtara hụ ihe ha ji elegharị anya. A na-agbakwasị mkpọ n'ala tinyere ihe ndị ọzọ iji mee ka mmadụ dum mara na ụbọchị a abụghị ụbọchị nkịtị. Ndị okenye sonyere n'emume a na-enwetakwa asambodo. Esi n'ama obodo onye ọbụla ala n'ụlọ ya, ebe a ga-amalitekwa oriri, ọṅụṅụ na nkwari. Emechazie, ndị okenye kwenyere na Chineke ga-eje tụọ mma n'ụlọ ụka kelee Chukwu maka ogologo ndụ. Ndị omenala eje chụọ àjà kelee chi ha maka n'ihe niile onye ọbụla ga-eme ihe ọ mara anya ya. Ndewonu. Odee bụ Somtochukwu Chiedu.